Igbo bụ Igbo, mma mmanụ. Ekenekwa m ndị ọma na-ege ntị n'ebe ọ pụrụ iche. Eji m ohere a na-ewetara unu ozi site n'aka Igbo Institute banyere kalenda nke ọnwa Nọvemba afọ 2021. Ngwa gezie ntị ma lezie anya maka nkọwa kalenda a. Ọnwa Nọvemba bụ ọnwa nke 11 n'afọ. Ọ bụ ọnwa na-egosi na ọ fọdụrụ otu ọnwa ka afọ bịa na njedebe. Ọnwa Nọvemba nwere izu anọ zuru ezu na kalenda bekee, mana ile anya na kalenda Igbo, ọnwa Nọvemba nwere izu 7 zuru ezu. Na ncheta, izu Igbo gụnyere ụbọchị 4 bụ ụbọchị ahịa nke ndị Igbo maara dịka Eke, Orie, Afọ na Nkwọ. N'ọnwa Nọvemba, ụbọchị Eke gbara ụzọ 8, Orie gbaa ụzọ 7, Afọ gbakwara ụzọ 7, Nkwọ gbaa ụzọ 8. Ọnwa Nọvemba bidoro n'ụbọchị Nkwọ ma gwụchaa n'ụbọchị Eke. Nke a bụ kalenda nke ọnwa Nọvemba afọ 2021. Ọ gwụlanụ ka ọha m n'ọnụ n'ụbọchị taa. Aha m bụ Maazị Chimere Okoru. N'ezie Igbo dị ụtọ. Ka ọ dịnụ n'ọnwa ọzọ. Ndewonu.